TNT. Ewere m ego m da download onye n'isi gị. Obi na-eme dị ka elevation gị na-aṅụrị. Buri onwe m. Ikoto. Ele ka ịgbabere na moto hotel ka start of Virgin Maria. Ebe bụ unu si. Anyị si gaga nweta onwe anyị hụrụ na Sekete ka ọ mara na ọ mụ na gị okwu. Dịkịlalụ. Ebe na nwayọ mkpashi. I know. Anyị na bisi ga tụrụ nwa nwa maka. Ude m hapụ ihe ọma kwa omume inwe ihe ọma. Ya bụ onye ke gị na ya nọ. Ya otu onye na mgbe anyị hụrụ isi gbara ya ụka mana ugbu a agala m ga mee ya pres n'isi. Ya lukwo more beautiful than she was. Yes. Elekwana ka ị nọ nga amasị ọsọ. Akwụghị hụrụ Rebeka. Ma Rebeka eti m n'ọnwa. Ma ugbuhu m ọ gaghị agha. Nwa ka m gara. Okwe masị bete esi m bete esi gị bịawa n'ụlọ anyị na mgbede. Ma ga nene ka ọnụ nga ga sara ya wivon. Ya sọ wuru ndị eke. Ibulia, how many years vision? More when she take your day like this. You got offer na their line. How we line? Or Isha, what when you will give your offer? Isha there on WhatsApp 070 3830 3878. Hey, you just saw nation. My chat for Hana, you Hana phone 080 2432 9092. You want to hear up to here, how wherever. Any price, you need you want to make sure account you will go here. How him trigger? It's someone. It's how long you into this hair site. I did it now. You should. You saw Bogoma. You should not tell the color. I thought about four different hair color. Came up with it. Neto, it's where you're at Tiratu. Who not on the Think about India, the very rare half cast. A quick from Doshi in a put in us say, hey, you see the half cast. When you give his in car, eh? We have many colors. You understand me? Isho kwa kangu yegina asha kandosha ima koni sindosha na diosha aiwe akwego te wotom so ka eso dia o si abalo ka nya ola si Rebecca mega bi ihe ndishi ya baga kitchen kala lo oko stove nwere ndishi kwa ya nwo banta nwanne re ka akọ Yeah, get out. India hair can't be this now. People go on there. So here me get lunch. Oh, you back up to share and that. Na kwa mumu na. Ana mkuno What dala? How do you get Canada? Give back na Sophia hair. Get lunch into their site. Na Instagram. Spell all your hard. SOPHIA _HAIRS. Sophia hair. Sophia hair. All you have. mba ga nga na agme nwete. Oh, you papa na hana WhatsApp. Look at my problem just cash here. Very affordable and affordability. When na bala ta when na bala ta 95 days na we kin hotel. O tu ke ta ta pe ke. Mi ya o emecha nku no. Na uko na ndo shi kare ya kare. Ade ka kemzro le ya. Kemzro la nwunye. O ga yiri abunye niile. O ti ma nwere to ya. O ga yi ngwa na ime Sophia hair _
SOPHIA_HAIRS or Igbo Anapụ 070-3830-3878. Gbam. Iwekwana ego iji akpọ Anapụ ịchasị ya na WhatsApp. Onwe na-ejisi ike ndidi. Ọrụle na ihe ha na-aga ịkụwa ma ọrụ gidi mgbe ọrụ. Kama gị chachara ahụ ọnụ bụ isi enyi si ihe nwere ike ịga asịrị. Ndị mmụọ fọrọ ịgbanwe. A na-azụrịrị ihe. A na-azụ ọrụ ego ma aga bie. Ebe ha sọ ọdịda ọnụ. Olekwana ego olekwana. Hai.